N'ịga n'ihu n'akụkọ anyị, otu akpọrọ United Nations Peace and Positive Living Awareness Center UN-PEPOLAC gbapere iru ọrụ akpọrọ Anambra State Directorate Executives ma nabatakwazịa ndị ọhụrụ dịka ndị nnọchiteanya nke atụmatụ udo na mba ụwa. Emume ịnabata ndị a were ọnọdụ n'Ọka nke isiokwu ya bụ udo nke obodo dịka ngwaọrụ ga-akwalite mmepe bụ nke a nọ na ya wee nye ịgụpụta ihe dị iche iche. Ka anyị sonyere Ngozi Obeleri n'akụkọ ahụ. N'ozi ekene ya ka onye ji ọkwa International Coordinator of UN-PEPOLAC and the Commander Royal Order of International Statesman New York City, United States of America bụ Ambassador Festus Ozemena toro Gọvanọ Chukwuma Soludo maka ihe ọ na-eme na ọnọdụ nchekwa yana iwepụtagasị ihe eji enyere ndụ aka n'obodo a. Nọrọ n'oge ahụ wee kwupụta atụmatụ ha ịnọ na Anambra wee kpọkọba ọnọdụ Peace Advocate Convention na mmemme ya n'afọ 2025 anụnwa ma kwuo na ya nwere aṅụrị na ezi nchekwa adịla na Anambra nke ga-eme na ya bụ mmemme ga-aga n'ihu nke ọma. Onye isi ọdịnala nke Obosi bụkwa onye isi ndị igwe ọdịnala Anambra niile bụ Igwe Chidubemiweka nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ Igwe Ifitedunu bụ Igwe Emeka Ilu ụnọ ka ọ na-ekele ndị ahụ edoro n'ọrụ ọhụrụ kwere nkwa na ha bụ ndị na-achọ udo na ndị igwe Anambra niile ga-ejikọ aka ọnụ ịhụ na udo tọrọ atọ dị na Anambra. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.